UGWUMBA. O nwere ụbọchị mba moto na-aga Oshodi, otu nwaanyị wee na-arịda na bus stop ebe a kwụsịrị ya ka akpa ya nọtụrụ n'ala. Ihe afụrụ bụ ihe eji enwe mmekọ nwoke na nwaanyị. Ife ka m kpọọ ya afa n'olu unu niile ya aghọta. Wee fụ amụ nwoke, ọ bụkwa amụ nke ebepụrụ ebepụ, amụ nwoke akpụrụ akpụ, ndị oyibo na-akpọ sex toy. Ịghọtago that ịghọta ihe m na-ekwu. O wee dapụta na abịa, ifere juru nwaanyị anya. Onye niile nọ na moto nwekwa onye kwuru okwu, mana onye ọbụla ji anya wee na-ekwu, onye nke na-ibia, onye na-ibia. Anyị ncha na-ekwute n'ime obi anyị. And mgbe m lere nwaanyị aka na anya n'aka, ahụrụ m na ọ bụ nwaanyị nọ na di. Nwaanyị a nwere di, mana ọ na-akpụgharị amụ ndị oyibo na-akpọ sex toy. Biko na wee jụọ, o ji na ya eme gịnị? O ji eme gịnị? Mana enekwa anya hụ na ụfọdụ ụmụ nwaanyị na-eme ka kama a ga-asị na m agakwuru nwoke ọzọ ka ọ bụrụkwa na nji nke a wee na-enwetatụ onwe m. Mana m ga-ajụ ndị mụ na ha nọ taa ka m jụọ ha ihe mere nwaanyị nọ na di ga-eji wee na-apagharị ihe ndị oyibo na-akpọ sex toy na-agagharị n'ụzọ, ma ọ na-ejide ya were na-anọ na be ha, n'ihi na ụfọdụ ụmụ nwoke na-asị na ọ na-adị na drọwa, ọ na-adị ebe nka. O nwekwara na otu sinetọ ahụrụ ebe mbọsị ọ bara na ụlọ ebe a na-ere ụmụ ihe sex toys anụ, obviously ka ọ gagote nke o ji eneta onwe ya anya ezu ike. Mgbe na-ajụ ndị anụ na di nụrụ nwaanyị nụrụ di, unu eji na ya eme gịnị? Maazị nọ m n'akụkụ, o jikwenu nwaanyị ka njọ ema ma ọ na-enwe ka o si eyuzutetụ ụfọdụ ihe anụ na ihe ndị nọ na di jikwenu eme, n'ihi na ama m na ndị nọ na di nwere di nwee nwaanyị ka mmadụ ihe o ji eme. Maazị ekenekwa m. Nwaanyị okwu anya ọ na-enwere ihe ga na-ajụ mmadụ ịnụkọta na-asị m ihe na erichebe m nke m ihe na onye agụụ na-agụ bụ onye ọbụla. Ihe mbụ bụ ị ga-enenegodo etu nwoke si nụtie. Ọ bụrụ na nwaanyị na-agbagbu akwụna, ọ na-eri nke a na-eri nke a na-eri nke a na-eri nke a, ikekwe ọ bụrụ na nke dị epere mpe ọ fụzie ọ batazie nke ahụ adacha ya ahụ, ọ chọzie nke gbara agba. Enwere ebe a na-aga gotie. Ya bụ na ihe ọ bụ na o jughị ya afọ na nke ọ nọ na-ejughị ya afọ. Ima njidikwa maka ya si na onweghị ọdị eri n'ezi. Maka ikekwe nwere ndị onyi nwoke ndị ya na ha na-emegbu ya n'ụdị ọ na-adị mma. Ọ wụziere maka na adị ama ama, ikekwe ohere ama ndị ma ọ bụ nke a mee ọ bụrụ na ọ dapụ etu ahụ. Ụfọdụ nọkọta na ọfịs ebe a na-arụ ọrụ, mamịrị akpa aha ụzọ ugboro 3 n'ụbọchị, aga ebe ahụ aga eme ihe na ya niile bụ isi mgbaka ebe mmadụ tinyere onwe ya n'ihe na maka na ịma na enwere ndị nwere ukwu nnu. Nwere ndị nwere ukwu nnu bụ nke a dị ezu. Ya bụ kama ọha n'ụmụ ihe onyonyo ka ị na-afụ ụfọdụ ofu nwaanyị ụmụ nwoke 3 esotasue emegidekwe mee nta mee ime imecha ihe niile ga-anyụ. Nwaanyị anọrụkwara onwe ọkwa onunu n'ọrụ onwe onye gwa gị na nwaanyị anyụrụ. Ka m gafere ebe nwada ọmarịcha nwada Jessica nọ. Jessica, achọrọ m ịjụ ma nwaanyị ejidere ya na nwoke na nwaanyị ejidere ya na sex toy, ha niile ọwụ ihe ọjọọ ka onwe nke bụ ihe ọjọọ iche? Kwancha bụ ihe ọjọọ, ịghọtago, mana abịa mee ka elewe ya sex toy ahụ kakwa mma. Kama nwaanyị nọ na di eje gbawa n'iro, ogonye sex toy na ọ bụ na di ya amaghị eme, ọ bụ na nke ahụ ya aka ya mma, o wee nụ nke ahụ wee na-egwu ihe onwe ihe ngwe n'ife nsonye ịtago ọka mma. So ihe na-agwa bụ na sex toy, iyi sex toy awụrọ cheating. Ụfọdụ ụmụ nwoke kpọkwara ya cheating. Ọ na-abụ cheating ebe ịbụ ọbụ karị ụfọdụ gị ofu ma ọ ka nwunye gị gbazie n'iro ka ọkwa gịnị mee onye cha gị satisfaction gị mmanya satisfaction. Mana ihe ikwu akọwatago m ihe, ọ chetago m ihe. Ịma abịa na okwu nwoke na nwaanyị, mmekọ nwoke na nwaanyị, ibe hụ na ụmụ nwoke na-adị expressive of themselves. Ha na-aka ekwuwa na ka o si adị m mma, na ka nsi chọọ ya, na ka nsi like ya. Mana abịa na nke ụmụ nwaanyị, anyị ala ya low n'ihi na culture na background society erezi anyị ka anyị hapụ ị na-ekwu maka ya. Ọ dị ogodo gị mma ị na-eji emecha ịgagoro sex toy. Kwuo na asị na ịbụ onye ọjọọ na asị ebe ka isi mụta. Abụkwuru nke ahụ ị ga-egbochikwu inyi ozu n'ọrụ onwe, ị ga-eme ya gịnị ka ihe ahụ mana ịsụbanye ihe ebe ahụ, ihe ahụ ịsụbanye ekpochie na ọda moment oge ekpochie nekwe biko ma ya biko ọ na-eme moment ebe isi nwa isi ụtụtụ isi nwa ndị ahụ na-esi n'ime ya pụta epụtazi isi ga-aga kpochie ihe ihe ụwa bụ onye mmeri ike okwu na-egburu onwe unu. Ọ bụrụ na isi nwa pụta na ya, Chineke kere ya eke gị anọ ya ịghọtago, ọ na-achịkwa o mechikwa ị na-egwuru nwoke mmiri gị na-akpọ kpuchie ekpughe ọkwa Flavors nọ kpuchie ekpughe na ndị otu
mana ihe na-ekwu bụ nwoke nọrụ ịfụ ha na ụba na nwaanyị ahụ na iji ya bụ ihe amụ rọba na-eme ihe na igbu n'onwe gị maka na enweghị ihe ị ga-emeta nwe n'agbanyeghị ihe ị merụ ịma mmeta nwe kama ọ bụrụ na enwere etu ị ga-esi zọnwa onwe gị maka ifugo na enweghị ihe ị metara ka nwaanyị nke gị ezughuri ya hapụkwara ihe a na-ekwu nke gị ezughuri ya ikwete nọọ nke gị ezughọ na-akpata ya ọ bụghịkwa na nke gị ezughọ enwere ndị na-epe mpe ụmụ na Chukwu kere mmadụ na enwere ndị nke ha na-epe mpe ebe chọpụtara na odogwu gị pere mpe ịmakwa ka esi eyi uzu ya ịmakwa ka esi eji ya wee na-eme efe nso enefe nwenye ọ na-abanye nwaanyị ahụ n'ahụ ọ bụrụ na enwere nke enwere ndị nwere nke buru ibu ma ha amaghị eme ya ọkwe na aghọta eji amụkwu eyi akwụ n'egwu ọ bụrụ dị ya enwere ndị nwere nka that big size ama na ha ikwuzie ihe okwuru enwere ihe okwuputere kịta enwere ihe okwuputere kịta igwe esi ya nwoke m na-eto ochi dị gị mma mana ha bịa emechi ọnụ emechi ọnụ na-ekwe etu o si na-agụ nke ka ibi ya bụ na ọtụtụ unu bụ ụmụ nwoke na-abụ nwaanyị kwuo nna achọrọ m ka ime otu a mee m nke a tụfụ ya gwa ka ebe isi wee mụta nke mba ọ bụghị eziokwu ma oge ekwugo okwu a ma na Facebook egwu gị ka anyị were nke ndị oyibo na-akpọ oral sex imi ọnụ abịa n'imi ọnụ ekwute ikwu ị ga-anwụkwa n'ike ị ga-eme ka eke nwoke ga-esi wee were isi ya wee tinye ebe a ị chọrọ ịnwụ ịghọtago so when a woman sees ụdị ihe ahụ ọ na-achịkwa baa na shell ya ga pretend ka ọ dịghị ya mma ịma nke bụ eziokwu nke ị ga-eje ka mgbanụ n'oche ka mgbanụ ịma nke bụ eziokwu nwaanyị ọbụla kwesịrị ịbụ ọtụtụ ihe nye die nke anọ anaghị anọ ịbata gị abata ịmarago na tupu anyị ekwubugo ya na mbụ na ihe mmemme na ọtụtụ imirikiti ụmụ nwoke gara ashawo ụfọdụ n'ime ha nwere ndị ha mere ọyị bụ ike agwụ mbọ ya bụ na ọ bụrụ na ịbata unu baa n'ime ebe ahụ ghọọ ashawo nyewe ihe ndị ahụ na-enye hapụ nke ọbụghị ibụzi vejin ada emeri ya ihere ọgụwa nwee nna akpụta ihe a nye m etu o si gụọ m inyejuo ya afọ onyejuo ya afọ mana ọ bụrụ na imechi ọnụ nwoke rijuo afọ ọ gaa n'onwe enu ya bụ na ihe ahụ na-ekwu kịta ọ dịkwa n'ụzọ na-abụ ka njọ oge ọzọ ọtụtụ ụmụ nwoke ndị ọ na-abịa ekwute ụfọdụ kind of sex ụmụ nwaanyị na-eme ha ebu aka n'isi chai mba mma mmenwukwe nke a and ịma na ụmụ nwaanyị onwe ka arụ anyị dị ụfọdụ n'ime anyị bụ itinye amụgo ha enweta onwe ha ụfọdụ bụ etinye na amụ imetụ m aka ọ dịgo oke ụfọdụ bụ itinye isi gị ebe ahụ tinye ọnụ gị ebe ahụ ọ dịgo oke so mgbe nwaanyị gwa gị na-ekwu ihe na-eme m ndị oke isi ya mba na ịma mmenwu ya ka ihe chọọ ka o mee ka etu m ga-esi wee netezi onwe gị anya imecha gị nwa bụ nwoke ịbịa nye nwaanyị ama mbịa ọ pretend ya rachịkọta ọnụ ihe anyị na-ekwu bụ na ụfọdụ ada ekwu mana nwoke nwunye emepere ọnụ gwasị nna na-eto ochidim na-eto ochidim nwoke ahụ ọ bụrụ na o meghe ka nwunye rijuo afọ mana na ọnyanwa chọrọ okwu ọnyanwa bụ mgbe ọ ga-abụ ọ bụrụ na nwaanyị gazie egote amụrụba amarụ na ikpe amaghị ya maka na ọ na-asị ka ọ ghara ịgbapụ n'ezi mana eziokwu dị n'ime ya bụ na ọ bụrụ na mgbe ahụ unu na-amụ onwe unu na unu bidoro ị na-akọwa na-ekwetu osidiri m na-ekwetu onye nke a si enye m ya na ọ na-adịkwa mma etu ahụ ị ga-emenwe ọ bụrụ na ọ ma mmewe osi n'ụzọ nke ebe mmewere nke gị na-emekwa ihe a ma bụ ebe ọ bụla anọ gba mbọ ya daa n'ihu ọgụ ọ ya nwere ọgụ na-ada ịma na ihe na-asị na ọ bụrụ na nwaanyị mepee ọnụ gwa nwoke mgbe ha na ka na-ayị ọbọkụ mgbe a nụrụ anụ nọ mgbe aka na-ayị si ekwe otu esi eme ya o si adị m mma ọka mana ya sị na nwaanyị ahụ bụ akwụna ke ka m ga-eji si na ọgba akwụna n'oge ntị inenekwa anya nwoke ahụ na-asị gị na ọgba akwụna nene fon ya na o nwere ebe ọ na-ekiri ụmụ ihe ndị a ana ọ bụrụ na ọ na-ekiri ọ na-agụ ya ọ ga-achọ ka onye nke a maka ihe nwoke ahụ ji bịakwa ịnụ abụghịkwa maka na ị maara echi n'ukwu enu na-achịtụ ọfụgo ndị na-achị n'ukwu enu na-achịtụ enwere ihe ndị ọzọ ọfụrụ ọfụgo ihe mmeri o ji bịawasịzie gị ngwa ka a garuo ụlọ ya bụ na ọ bụrụ na o rutekwuo ebe ọ fụrụ nke ahụ bịakwa weta nke a ọ bụrụ ya bụ na ọdọbụ barel mana ọ bụrụ na ị na-ezochi ka a ghara isi ị na-ezochikwa etu a ka ọ ga-abụ izochigide ma mgbe ị batara n'ụlọ ịma nkwezi mepe ọnụ inene anya ọfụma jụọ ndị nụrụ di na nwunye ana m agwa jụọ ndị nụrụ di na nwunye ọ bụrụ na imirikịta ezinụlọ ọ bụrụ na ha mekọrọ mmekọ ugboro 10 ịfụ na nwoke bụ ihe ji aka ya kpanie ma ọ bụ bịa ihe dịka ugboro 8 n'ime
nke nwaanyị ga ọ chọgodo ịbịa nwere ike kama kwa ya ọ ga-emezicha onwe ya kwazicha onwe ya techaa ụmụ ihe na ị na-abata ọsịghị welcome bie gị ọma mmekọta jiri ọnụ kwuo ma ọ bụ jiri ọnụ ya jiri aka ya bịa sịghị na n'orukwe ka ihe gbochiri gị na ịma mkpọ nwoke na fon sie na ọkwa mgbe dịka gị nọ n'ihe na makwa na eto inye ụmụ okwu dị agha ọ ga-eji mara na ọrụ dị n'abalị nwaanyị na-emere m ka na-ekwu okwu mgbe nke a na-amasị ọ na-amasị maazị nke okwu amasị o nwee ebe ọ chị ịrụtụ aka mana anyị ga-abịa kpọọ ya ede let's call it ede ebe a nụnwa ịghọta gị ọ bụkwa na ịbụ iso na ndị na-ebugharị ụmụ ihe dị aṅa na-akpa amụrọba ịma na iwu onye ọjọọ ị na-ebugharị ụmụ ihe dịka amụrọba anụnwa na ọtụrọba maka enwekwara enwe nka ịghọtago nwere ike ị na-edebetụ ya n'ụlọ ma na-edebe ya na tọiletị gị ịghọtago ichi yuzi ga were ebugharịzina ya n'aba n'ihi na ọ dapụ n'ụzọ ihe nke a nwere ka ọ dị o nwekwara ka anyị si ene ya anya ngwa n'otu a ka anyị si ekpokọta okwu anyị taa emechaa ị ga-ahụkwa ya ọzọ aka m bụkwa okwu anyị ọnụ mana ị nwekwa ike ịkpọ m ibi ndị mụ na ha nọ bụ nwaada Jessica Okafọ na maazị Mike Wafam ka emesịa anyị Opurobios Igwe Ejenga